ndị be anyị ụtụtụ ọma na anyị apịakokwu ọzọ n'ebe ọ na-akpọtụ akpọtụ ebe ife niile na-eme unu mana lọlọ na-abụ mbulu bịa ife nwa na-afịọ ọ na-afịọ afịọ na-azụ azụ kedu ebe nọ ya n'isi mbido telivishọn ebe ife niile na-eme asị m unu alarụkwa ọfụma teta n'udo ịma na asị na Igbo na-asụ n'onu mana akwa akwụkwọ ala ome gịnị ọ bụla ofu ekenekwa m unu asị m ka onye chi ya mee gịnị izelu nke gị ịma nzelu nke m ichi ọka ome izelu ọka ome ọ bụrụ na ichi ọma ọkachie uche gị adị ya maka ọ bụrụ ichi ọma ọkachie iwere akpụmesịa ka iwere zikpazi ya si nwo kachie ịnebe anya n'enu sili si na lọlọ si bọkwa ife nkwu nọọ ịkaba arụ mee gịnị zelu nke ichi o webuli ya bụ na gịnị mee anyị abịagokwa n'ụtụtụ ọma nke tata ebe ọ na-aba adị egwu ebe anyị na ụmụ Igbo anyị na-eme gịnị ife gbasalụ arụ ike anyị ka anyị esi wee o ya esi dịrị anyị mma anyị na-ebi ndụ ịma na ọnwụ ụdị ndụ ọ ya bụ ibie ị na-enwe sọsọ aṅụrị abụrụ nke gị ọ bụrụ ibi ndụ half baked human being ma agwasịa ndị so oyibo na-agwasị onye ịma na oyibo na-afịaba m arụ n'ọnụ mana ama m nọọ half baked ka a na-akpịa ọ wee bụrụ ya bụ na gịnị mee onye gịnị ya nọ ka bụ onye lọlọ wan ịkaba arụ tinyelu m ya maka na ejuru ọnụ a etinye azụ n'ofe ọ ife nne m ukwu ịche ịta anụ taa azụ taa okporoko ọ bụrụ ọkwa itu ọnụ ijikwa ego gị ya ekwu ka ite ofe gị ya esi wee sụ pụtụpụtụ kedu onye anyị na-anọ na ya n'ụbọchị tata bụ nnekwute nwanne m nwaanyị so n'ife a na-alụ maka na ọ na-anọ n'iru oche mgbe ọbụla ọnya ka m na-agwa unu na-apụta na-esonyela anyị n'isi mbido a ị na-anyị fụ na nyanwa na onwe ya bụ onye na-anọ n'iru oche o so n'ife a na-alụ so n'ife a na-eme ịghọtago kedu onye na-ekwu maka efe nne ịdị oke nwere ife na-eme agwasịa ndị wasị ịnọtị mmega kenekene Igbo anyị Igbo ndị Igbo ụtụtụ ọmanụ ekele m unu n'ụbọchị taa ekelekwa Chineke kere eluigwe nyekwara anyị ndụ n'ụbọchị taa ma kelekwa Chineke ahụ ọzọ n'ihi na o mere ka anyị nwee ike inwe ahụike nyekwa anyị ohere iji geekwa ntị mara ofu ụzọ ma ụzọ abụọ anyị anaghị elebara onwe anyị anya ka anyị nwee ike ime gịnị mara ihe anyị kwesịrị ime gbasara ahụ anyị ife anyị dị maka ya wee bịa tata bụrụkwa ofu ọya masịzi na ọnya na-ewu ka mmasị na ọ pụtakwazi nke nya ike gwuzie nnọọ maka na onye ikpala aka ebe ọ sị gị ife nwa onye ikpala aka kedu ke na ọya anyị na-ekwu ife ndị oyibo si na hepatitis anyị nwakwuo nọ ịba ọcha n'anya enne kedu ke na ife ka ịghọta bụ ịba ọcha n'anya Igbo ndị ọma hepatitis ịba ọcha n'anya dịka aha ya sikwara daa ọ na-awụ oke ịba dịrị gị n'ahụ ọkachasị enwe ihe metụtara imeji gị ọrịa ahụ bịa n'imeji ahụ megide ọ bịa chapụtawa gị n'anya mgbe ọ ga-awụ onye mmepe ya kọsịta n'anya gị na-achakwa gaa lee ma ị nwere ịba ka ọ ga-awụ inwe ike isi ike gbajie na ndị ọkachamara ha enene gị nke a na-akpọ test arụ ọnụcha ya achọpụta kee nke ọwụ ma nke A ma nke B ma nke C ma nke D nke ọwụ mara ka o jedebere marakwana ha ga-eji nyere gị aka maka na ihe na-akpata ya na-awụkarị ihe si n'ime ji mmadụ iri kọwapụtara ha n'eze ụdị dị iche iche ebe ọcha n'anya ya dị ndị be anyị na-ege anyị ntị ịba ọcha n'anya anyị na-ekwu na ya maka ya bụ hepatitis a ọ dị ụdị dị iche iche enwelu nke a na-akpọ hepatitis B enwelu alcoholic hepatitis enwelu nke a na-akpọ autoimmune hepatitis enwelu nke a na-akpọ hepatitis C enwelu hepatitis D nwee hepatitis A nwee C nwee E etu esi kpịa afịa si wee dị iche iche ka o si wee mee gịnị n'agbanyeghị na fancha bụkwa ịba ọcha n'anya nya hepatitis a mana etu afịa si wee dị ka esi wee mee gịnị ka ọrụ fancha si wee dị iche iche mana ọ dị nke a tupu anyị gaba anyị ebidogodi na ịkọwapụta ife
hepatitis B anụnwa bụ hepatitis C. Anyị bido na C maka na ọ gwara anyị sị na hepatitis C bụ nnekwute ka o si kpọọ ya, asị na nnukwute nje dị na umeju, ya the high serious infection in the liver. Ndị be anyị anachighataghị azụ. Okwu anyị kpụ n'ọnụ tupu anyị gaba anya bụ ezumike bụ gịnị? Autoimmune hepatitis ka anyị na-ekwu maka ya. Anyị na-ekwu ụdị hepatitis dị iche iche, anyị wee na-ekwu maka autoimmune hepatitis, wee na-ekwu nọ nke gịnị, nọ nke na-ebute ya bụ autoimmune hepatitis a bụ ọ bụrụ na immune system gị esiri ike, ikuku fefe bụrụ hepatitis ofekụlụ gị, ya bịa ozugbo. Nke a bụkwa nke mbe wee sị ma mbe dasị na ọzọkwa bụ na dị autoimmune abụkwa ọ na-esikwa na agbụrụ. Nke ekwu na ọ na-esi na agbụrụ dịka onye ndị befa ma nne ya yara hepatitis a, ọ bụ ọnya ka a na-akpọ autoimmune hepatitis. Ịma na inwekwa ọ dịgo n'ime ọbara onye ahụ, ọ dịgo n'ime ọbara na lineage unu na gene unu. Maka echetara m na onwe mgbe m kụziri unu ife gbasara heredity and variation a na ọ dịgo n'ime unu na your gene. anyị ga-aga n'iru kọwapụtakwanụ ka ụzọ esi ebufe ya. Ndị oyibo si na gịnị mode of transmission, ka ụzọ esi ebute ya, ọrụ ma enwee ya ka bi ga-esi nata ya bụ ọrịa. Maka na ịmara ka esi ebute ya, ịmara ka esi zenwere ya lọlọgbọ. Anyị ma na dịka ndị ọkachamara si kwuo na o na-esikwa na mmekọta nwoke na nwaanyị. Ime ya anụ ahụ na anụ ahụ, a na-asị na skin to skin. O nwụọla ma onye nke nwoke buru ya, ọ gbanyere ya na nke nwaanyị, o wee burukwa ya wụ ọrịa ọjọọ a na-ekwu okwu ya. Nke nwaanyị burukwa otu a ka ọ dị. Nke nwaanyị burukwa na-aga na-akpagharị. Anyị ma na ihe a ji njọ iburu ị gaghị ama. O nwere ka ọ ga-esi megide ọ bụkwa na ọrịa ọjọọ nke a na-akpọ obiri na ajọchawụ kansa. Ọ naghị adị ma emere o ji ka mma na ịwụrụ nwoke ji nwaanyị jisi ike ledo nwaanyị gị, ịwụrụ nke nwaanyị ledo nwudi gị anya. Onwekwanụ ka isi chọọ ịga mebi ndị na-achị ịlụ di ọhụrụ ma ịlụta nwaanyị ọhụrụ, unu ga nenesi onwe unu, onwe onye nke bụ ihe obi agwọ ya, agwọcha ya ọ dịkwa mma, gị na-emekọwa. Ọzọkwa bụ mana o nwere azụ nchọ ịtụnye maka ndị na-esonyelu m nkịta ka nzunye unu obere ori ụka maka ngị nwa nwere ya. Ije kata akwụkwọ fruit a na-amị amị, oji fruit na-amị amị abụrụkwa ife ọzọ, mana na-agbanyere ọkwago ekwesịrọ m ya, mana ka m tụnye unu obere azụ. Ije ịtụtụ ọnya nke afigolo afidasị na anụ na-acha edo edo ka nyaba anya gị, ịsachasị anya, iwelu nnu sachasị anya, iwunye ya n'ite, kpotie ebe ori nne. Ndị adago na ala na-acha edo edo na-acha ka nyaba anya gị, iwunye ya n'ite, isi bịa sisie ya, ịgbapụta ọjụ oyi, ịgbapụta ya n'iko, chọọ ịṅụ ya. Ime gịnị? Ịchọma shuga, iwelu mkpụrụ shuga ịbụa tinye n'iko a, tụgharịa ya, eme ya ụtọ, ezigbo ụtọ, ịṅụọ ya. Ị na-anyụ mamịrị ife ya na-anyụpụsị. O nwezi ọgwụ oyibo ị na-eje agba, mgbe ị na-agba ọgwụ oyibo ahụ ị ga-asọrọ mba, ọ naghị asọ ọgwụ ife oyibo. ahụ abụrụ nụ mgbọrọgwụ, ife a bụ ahịfịa nkịtị. Ị na-aṅụ ya eme gịnị? Ifu na ọya na-erupụsị ife niile a. O nwere ka ọrịa ga-esi yawa, ọrịa na-akpọ hepatitis, o ka ga-esi rewa gị regide banyezie wụrụzie kansa. Ma ọ bụrụ na ịgwọtara ya ọfụma, maka o nwere ndị ya bụ ije ụlọ gasị na ada agwụ ya agwọ na ọmaneji ka a na-amaneji, asị a na-agwụ ya agwọ, a na-agwụ ya agwụ, mana ọgwụgwụ ya na-ete aka. Maka o nwere onye mpụta mbọsị ya na-asị ya kedu ka ego ole ka ị ga-eji wee gwọ hepatitis? Ọ sị m na hepatitis B na ihe o jikwa gwọ hepatitis B bụ 500,000. Onye nna asị m na 650,000. Nsị a mbụ ka ife nwa sizi emecha ntie nsị
nwesị ya biko gị nwe onye enweghị ụdị ego a, obi amafuna gị. obi amapụna gị gelụ ntị ife m na-agwa gị ọzọ dịka nwanne ya bụ gbaala ife ọbụla bụ mmanụ ọsọ ma mmanụ ọpapa o ma mmanụ eji esi nri o nke mmemme ma ife ọbụla ị na-eye eye gbaala ọsọ mana ndị be anyị ọ dịka oge anyị na-ekwuzi kwalụpụ ị na-anya n'iru akwa anyị ifu ka akara ekwentị anyị na-aga nke m na ike m anyị ọ dịka ebe a ka anyị ga-awụsa ọbụla nke tata maka na anyị ọgbagotago mbọsị ọzọ anyị ebime gịnị anyị ebidokwa ebe anyị kwụsị ọkụ ya ka anyị na-ekwu anyị nwesị na ọ bụrụ na ịchọ anyị n'iru akwụkwọ Facebook jebe n'isi mbido Twitter n'isi mbido ọ bụrụ nọ na Snapchat isi mbido isonyela anyị ịkpọ anyị n'emume ọbụla ị na-eme ma ọ bụ ị na-azụ afịa anyị esonyere n'ụdị dị iche iche aka na-awụ ọ ga-adịba unu n'anyụ n'afọ na oge anyị na-ekwuzi kwalụpụ ọ ga-adịba n'izu ụka ọzọ ebe mụ onwe m bụkwa Lọlọ 1 mụ na ọnụ Doris Ifeoma na-asị nụ ka ọ dị izu ụka ọzọ. anyị wee sị ka ọ dịbazie ụbọchị onye oriri akwa nne ya